It's Abama on the beat. Anambra isi n'udokachi Mabu n'udokachi Sirapa kwa kukukona Mabu n'udokachi Sirapa kwa kukukona Abaneti waku wa mwanyoba na bayana Abaneti waku wa mwanyoba kuluwa uno Anambra isi n'udokachi Mabu n'udokachi Sirapa kwa kukukona Mabu n'udokachi Sirapa kwa kukukona Abaneti waku wa mwanyoba na bayana Abaneti waku wa mwanyoba kuluwa uno Sambeya Ewe Anambra State yo mmadụ dịkwa n'ụlọ Ndabani domili mmadụ nọzikwa n'ụlọ Ụmụ Igbo ka anyị na-ajụ ụmụ Igbo siri ike mmadụ nọzikwa n'ụlọ Kedu ebe mmadụ jewelu egbe wee bụrụ mbe jewelu egbe bụrụ mbe ma anya bụrụzi ya okenye na-anọrọ n'ụlọ ewu wee mụọ n'ọgbụlio Anambra State kedu ibe na-eso okwu ebe belu ugo belu one n'ụwa nke siri ibighị ebere n'ụwa gwagwa anya n'ike ibe nyere Chukwu kele ụwa ka nyokwu na Anambra sịrị n'udo ga-achị anyị kwalụ n'udo ga-achị ma ọ bụ n'udo ga-achị si n'une ga-ekwe onye ọba ka olu webebe na ndị mmadụ na-atụzi anya ka ọ natanụ Chudozie nwe ngwakwa onye ọ ga-adịrị ma mmadụ esogbukwe n'ihe ana m agwa gọvanọ Soludo Your Excellency Charles Chukwuma Soludo nnekwu ọgọ m chara nwa mba nnekwu n'ime ka na-egbu alịrị n'iru gị rapụ kenela anya gwa nwanyị ọba ka ọ batalue ka ọ nata na ndị mmadụ na-echi ihe ka ọ nata Anambra isi n'udo ga-achị Ọ bụ n'udo ga-achị Sirapa kwa kukukona Ewo Ọ bụ n'udo ga-achị Sirapa kwa kukukona Yes Abaneti waku wa mwanyoba na bayana Abaneti waku wa mwanyoba kuluwa uno Anambra isi n'udo ya chinwe Sili n'udo ga-achị Ọ bụ n'udo ya achị Sirapa kwa kukukona Inugo Ọ bụ n'udo ga-achị Sirapa kwa kukukona Abaneti waku wa mwanyoba na bayana Odogwu Abaneti waku wa mwanyoba kuluwa uno Chaliwa mabo Soludo Executive Governor Inokwa na uno Wala basho iwe dabalo na mmiri no Onye ji malo obodo dokwu Onye ji malo obodo emekwe na ngana Maka na ibe agụ na-eme Ozuro kwanu ka ibe a na-ebe agụ
ọgụ na-eme o kedu ibe na-ese okwu kedu ibe na-ese okwu n'igwe obodo Anambra abụrụ dọla n'aka onye otenkwụ ọ na-abụ otenkwụ jide dọla ọsabi ya bụ ọ na-abụ onye gbata akụ na nwa ma nye elizi n'eli akụ na-ebute ilo dị n'ụwa nwata gbakarịa ibe ya na nkụ asị na ọbalụ n'ajọ ọbịa okike na-atọrọkwa n'obi ụtọ n'ụwa ụfọdụ melụ dibịa 50 years ụfọdụ melụ dibịa 30 years ma enwere ego ụfọdụ merie 70 ma enwere ego maka na iwe bụ na dị n'elu ụwa na-esi n'akala aka akwa wee bido ọlụ dibịa ka ọ dị 13 years womerori nọ ego wee chawa maka na akwa bụ aka nchawa abụgwa lọta na onye ọma na nri aba mma n'ọka ka nkọkele gị akụkọ ọzịkwa akwa nyere gọọmenti aka kere ibe ji wee kwuo lụonyelu gọọmenti aka aba mma onye lụlụ ụkọlọta onye lụ gọọmenti aka onye gbapụrụ mmiri n'obodo onye lụ gọọmenti aka onye tinyela ọkụ n'obodo nyelu gọọmenti aka gọọmenti nyekwuola anyị aka nụ rapụrụ na anyị akwa nwanyị ọba ka oluwa ụlọ rapụrụ na anyị akwa nwanyị ọba ka olute ụlọ ya duru m ije ka egbukwe m n'egwu mama m ije ka egbukwe m n'egwu alili egbu m ụmụ Igbo kedizi iwe ọbụ alili egbu m ụmụ Anambra ụmụ Anambra alili egbukwe m obu onye nwa ji dị ebube ka na-akọ iwe egwu ogene ụmụ Anambra ka ịlụta Kennedy Ward Okeke na n'ọgụ ọlụ ọma niile lụrụ na n'ọgụ emesịa agha ndị ụka wee kalịa religious politics eji iwe gbuo Eddie Okeke egbulie n'osisi odere Emeka Morocco mmadụ ga otu egwu ọ gwara ndị n'ọgụ unu ga-egbuzi ibe unu ji dị ebube maka na obodo bụ onye ma ji dị ebube nke obodo ahụ aka eri eji gbuzi Eddie Okeke aka na-ejere ibe n'ọgụ nwa obodo amara iwe nwere ụmụnne m nekwanụ na-akwa nekwanụ usu dozie nwa iwe mekwanụ ya na ọ dịkwa ka religious politics abịago n'ọzọ n'obodo Anambra akwa nwata dibịa awata ebe na-apụo na n'ọba ide mmiri oke arụbụnago nwanyị ọba na agwa ya anatalele wobele chukwu ụmụ ogbenye alili egbukwa ụmụ nwa ogbenye okede ebe akwa jebezile ụmụ nwaanyị ajaduo ndakwa na-enyela aka onye bụ na n'ebe anyị abụrụzi oge anyị anya chi ụmụ ogbenye obele chukwu akwa na-eti wakuo nwanyị ọba na agwa ya anatalele ya kwuru m na ibele emekọrọ gị kama ibele ga-eme odogwu ibe ike mekwue odogwu ya na gọvanọ Soludo chaliwe mma bụ biko uneta agwa
rapụkerela anyị akwa na-egwu maka iwe enyi maka isi o ewela si gbuo nwanne ikpeazụ ịchọba nwanne ikpeazụ ịchọba nwanne o onye dịka akwa na-etiwakụ ọdịrọgwa mma ịkọ na ndị Igbo chacha maka na oke osisi akwụ n'obodo ikirika awụsala na ana akwa na-etiwakụ onye anyị ji nwee hopu n'iru adịrịsị ndị dibịa adịrịsị ndị ọba Anambra isi n'udo kachi ọ bụ n'udo kachi sirapa akwa ọkụkụ ka ọ na ọ bụ n'udo kachi sirapa akwa ọkụkụ ka ọ na akwa na-etiwakụ nwanyị ọba na agba ya na akwa na-etiwakụ nwanyị ọba ka oluwe ụlọ Anambra isi n'udo ya chie nwanne m ọ bụ n'udo kachi sirapa akwa ọkụkụ ka ọ na ọ bụ n'udo kachi sirapa akwa ọkụkụ ka ọ na otu a akwa na-etiwakụ nwanyị ọba na agba ya na akwa ebuka na-etiwakụ nwanyị ọba ka oluwe ụlọ Sambeya ọda egbo dịka ọgụ ana egbo dịka ọgụ ebe mana egbo dịka na ọgụ na ọgụ ụzọ ma chọọ dike ka ọ bịa si egbukwana dike na ọgụ nọ ụmụ nwanne m akwa na-etiwakụo onye ọba biko ụmụ nwanne m ibe mekwana onye aka ya dọcha n'ime obodo Anambra maka na ibe m onye aka ya dọcha ndị a na-ewewe iwe mmiri agbalụkwana n'ime obodo Anambra maka na mmiri gbalụwo mgbe ọ bụ ọbịa arụ na nkutenụ ụmụnne m ana m ajụ kedu ndị Igbo ji wee biri mmadụ ọnọkwa n'ụlọ egbe wee bụrụ mbe ana m ajụ ndị Igbo biko ọkwa unu nwere Emeka Ọfọ na Oraifite ide sa Emeka Ọfọ maka na ejere m market the largest market n'Africa niile Emeka Ọfọ mela wee n'ụba ya n'ụwa niile ịchọba ibe sị gị jebe Emeka Ọfọ ị na-achọ fonu jebe Emeka Ọfọ ibe ọ bụ na ị chọrọ jebe Emeka Ọfọ ibe ọ bụ na ị chọrọ n'ụwa jebe Emeka Ọfọ ị na egbuo maka iwo dị maka isi sa Emeka Ọfọ n'ịbụ papa Anambra gbakarala m gọvanọ ka ọ rọpụ agwa ka ọ na-ahụ agwa ya na uneta akwa na ndị mmadụ na-echi ya ka ọ nata lotakwa na eju na-egbulu ọgbulu nke okolie maka na ogbugbu a na-egbu webulu na-ewutekwanụ nwa atụlụ jọkarịala m gọvanọ ka ọ rapụ na akwanụ jọkarịala m gọvanọ kudu neta akwa ka ọ nata maka na gwawetiwakuo gbobukonye ụmụ ogbenye ji enwe aṅụrị gbobukonye ụmụ ogbenye ji wee nwee hopuo agwa obodo ebukwana onye ba ji dị ebube n'elu nwa ana m ayọzụ ụmụ Anambra ndọnụ lụrụ n'okwu ụzọ aka ndị Igwe n'ọka kedụzi Austin ndị Igwe Chief Dr. Wasi nwa ndị Igwe n'ọka eze ụzụ the third of Ọka Kingdom yọwakwa n'oyi gị ọwa Emeka Ọfọ ka o sobe gọvanọ kabadu neta akwa na-etiwakụ nke Igbo ji dị ebube Anambra isi n'udo ka chie
sele n'udo kachi mabu n'udo kachi sirapa kwa kuku kona mabu n'udo kachi sirapa kwa kuku kona waneti waku wanyoba na wayana waneti waku wanyoba koluwa uno Anambra isi n'udo ya shie sele n'udo kachi mabu n'udo kachi sirapa kwa kuku kona mabu n'udo kachi sirapa kwa kuku kona waneti waku wanyoba na wayana waneti waku wanyoba koluwa uno Eliba mimi ananwa Eliba rana mimi ana Yama wata kama libe Obi wadi ya manu Obu nudoga china nambara Simela nambara Kanguli zuwoke Kanguli wazuwoke Imo boda nambara Emelo nyente emelo nyedugunu Solu dolu lukulota O watali development Anyi de wulilie Nonya melo mage mozo Nemesie Solu do dunetala anyakwa Dunetala anyakwa Ropa kwa kona o Ropa kwa kona Nonya mele mage mekwozo Omele mage mekwozo Omele mage menozo Makadenu na nekwugo Naka kwadocha Ndị ichie na ndị mmiri Basi naka kwadocha no Mmadụ na-agbalị ya witness yo Mmụọ na-agbakwu Akwa ho obele nwa kwu ike Akwa ho obele nwa nwere iwe Nwatakịrị nwere iwe na nwa ho Odeji njim Odogwu Akwaneti wakuo na nọba mama ịwọta mmiri Aga m agbalị gị tọrọba mata Ndị aka ọbala na-agba m iwe Maka na aka ọbala bụ aja na ụdị ọbala ndị mmụọ Akwaneti wakuo onye ọba Eshikwa n'orodi bụ ntị o Ị na-anụkwa iwe Ka m weli mbekwu wee gbalị gawa Ana m agwa onye ukwu ata Odo bidoro na-akwụ ọra gị Ma ndị aka oghere na-ebuteli gị nsogbu Mana ị nwere agalị na-abụ bụ ikenga ahụ Ikenga dịka adịzi awanya nkụ Iwe na-emela ọba iwe Unete na-akwa o Anọba na ide mmiri Chọba na nwa unu Unete na-akwa ka ọ nata ya o Ana m ajụ mmiri malugo Ị na-alarụ ụla Mmiri malugo na n'ọba o Papa kwa Eze dibịa A ga-etiti nwata n'anya nna ya mba Eji nwa dibịa na mgbọrọgwụ n'ebe du Ịmakwa na ala ya nwa dibịa Owe ka mụ bụ onye na-amụnụ Onye nna ya dala ibi Amụọ na-atụ ya egwu Iburu ike nọrọ ka ize Ma ize lụrụkwa n'oke ibe a na-ebu Ibe a na-eme n'ibi akwa Bụ na ibi dị na ngada Ibi olulu ka ibi si na-egbu Enu ụwa ka mụ na jụọ ya Oyibo kalịrị mmadụ Ma Chukwu kalịrị oyibo nụ Oyibo nwe mmadụ Ma Chukwu nwe oyibo Chukwu selọba Ndị mmadụ akwụsịa n'enu ụwa nụ Ije nwe akwa jebelụ Ụmụ Anambra Ka ndoke n'unu aka na ntị Ije nwe akwa jebere iwe a Ya bụ ije adịrọ mma Ọ na-ewute anyị n'obi Ọ na-ewute ụwa niile Ọ na-ewute ala Igbo Ma iwe dị n'ime ya Mgbe na-ewusi Ana m adọ unu aka na ntị
obodo Anambra maka ndị na-ekwu otulose bụ ajọ ọrụ ije ahụ akwajebere ibe ahụ onye ọ bụ na aka ya dị n'ime ihe sepụ aka enwe n'ụwa maka ọ ghọrọ aka mmadụ ya maka na onye gbuola akwa onu ọ dakpuo obu n'ime ya eko ọ na-abụ mbịa soshal midia maka akwa ka jiri soshal midia maka akwa na-etiwa akụ ka m ji eje soshal midia ka nne na-enye omume ihe na-atọ m ụtọ na soshal midia onu okwu ya na-atọ m ụtọ na soshal midia mmụri amụ ya na-atọ m ụtọ na soshal midia etu o si ama njakịrị etu o si ekwu okwu etu o si egwuri egwu ọ na-akparịsa ndị mmadụ amụ ọ nọkọta onye bere ndị mmadụ aka chukwu nyere gị aka ụba ahụ agwa ịmakwa na ụmụ ogbenye niile ndị na-emere ibe dị mma ama nkwenete ka ihe ọ bụ na mee gị onye ọma mkpụrụ obi anyị dị ọcha n'ebe ị nọ ma anyị na-ayọ chukwu na one with God is more than majority akwa ga-anata ana igbo ekwugo gbakwuru na akwa na-anata ndị aka ọbala ekwugo gbakwuru na akwa na-anatanụ ndị isi ekwugo gbakwuru na akwa na-anata eluigwe na ala ekwugo gbakwuru na akwa na-anata okwu chukwu kwuru mmadụ a na-ekwugasịrị ihe ndị Anambra biko gọvanọ nwanne m neta akwa ọgọ m sọludo na be gị ka nna nụ nwaanyị egbuo m iwe wele m isi ihe aṅụrụ mmiri m iko aṅụ maka onye kutere ihe nwunye m bụ ada gị ụmụ m bụ nwa dị ana gị Soludo mere m ibe nyọrọ gị obu wee dị m mmanụ Soludo mere m ibe nyọrọ gị obi wee dị m mmanụ maka na mgbe ị na-akwado gọvanọ na-akwale m Anambra n'ọkwa n'inwe mgbe ahụ ga-edozi Anambra ịbatakwuru ịlụbala ọrụ ọma mana ibe mma yozi gị bụ rapụ akwa ka ọ na-ahụ rapụ akwa ka ọ na-ahụ rapụ akwa ka ọ nawa ka ọ naba na bụ ihe na ndị mmadụ na-echezi ihe ka ọ natanụ ka ọ na-alụ obi ka ndị ọba wee nwee aṅụrị ndị ọba na-atụ anya nwaba egwo ndị ọba na-atụ anya nwaba n'egbe jere ije na ọ ga-anata n'elu ụwa nụ eko Anambra isi n'udo ga-achị ewo yes Anambra isi n'udo ya chi inugo odogwu